ndị ulọ-ogbako omebe-iwu enyego nkwado maka usoro iwu ọhụrụ chọrọ ime mgbanwe n'akwụkwọ iwu obodo a nke afọ 1999 iji nye ohere ka eguzobe ngalaba ụlọ ọrụ ndị uwe ojii na steeti gasị. A tụrụ anya na usoro ọhụrụ ahụ ga-agbanwe usoro nke dị ugbu a bịakwa nwee alaka ụlọ ọrụ uwe ojii gọọmenti etiti nakwa alaka nke steeti dịgasị iche iche n'okirikiri ala anyị. Usoro iwu ọhụrụ a pụtara ihe karịrị ụzọ abụọ n'ime ụzọ atọ nke ndị omebe-iwu sineti kwekọrịtara ma binye aka n'ime akwụkwọ atụm vootu maka ya. Otu n'ime ihe dị mkpa n'usoro iwu ọhụrụ a bụ na a na-enye ndị gọvanọ steeti dị iche iche ikike iji aka ha kpọlite onye ga-eji ọkwa kọmishọna ngalaba ụlọ ọrụ uwe ojii nke steeti ya, mana ọ ga-enweta nkwado ndị ulọ-ogbako omebe-iwu steeti ya tupu ọ kpọlite onye kọmishọna ahụ. Ndị ulọ-ogbako sineti gara n'ihu wepụta usoro nchekwa maka nnwere onwe nke ya bụ ngalaba ụlọ ọrụ uwe ojii steeti n'aka ndị okwe ndọrọ ndọrọ ọchịchị obodo iji benata ụjọ na enwere ike iji ndị uwe ojii ahụ mee ihe n'ụzọ na-ekwesịghị ekwesị. Emepụtakwara iwu ọhụrụ a iji sonye na mbọ a na-agba maka ịkwalite ezi ọnọdụ nchekwa ndụ na akụnụba ọhaneze.